Gọọmenti etiti na ha agba mbọ ịfụ na enyela aka chekwaba ndụ na ụmụ nwanyị kachasị oge ha na-amụ nwa na ya bụ amụma nke eji n'obodo anyị bụ Nigeria. Onye mkpokọta na ministri na-ahụ maka ahụike nakwa ọdịmma ụmụ nwanyị ọkammụta Alipet mee ka amata nke anụnwa n'oge ọ kọwara ka ọnọdụ ha si wee na-aga n'ọlụ a na-alụ na ministri ha n'ihe mmemme ụbọchị Motherhood Day na Abuja. Ọ sịrị na a na-enegara anya ịzọta ụmụ nwanyị dị ime nde 7 ebe ụmụaka ga-elu nde 6. Ka anyị sonyere onye ọrụ anyị nọ n'Abuja Ekwi Ajide ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Ụbọchị nne na-enweghị nsogbu nke obodo bụ emume kwa afọ a na-emerube na mkpụrụ ụbọchị 11 n'ọnwa Eprel ime ka amata ma bute mkparịta ụka nke ọha n'ụzọ kasị mma isi kwalite ịdị ndụ nne na nwa na ịkwado emume nke afọ ka ndị ọchịchị Naịjirịa tinyere emume otu izu ụka na-elegara anya ịkwụsịnata ọnwụ nne na nwa ka ọ na-ekwu okwu na mkparịta ụka ya na ndị nta akụkọ ka minista ahụ sịrị na ịnweta nne na-enweghị nsogbu bụ mgbe nwaanyị ọbụla dị ime nwetazuru ihe niile eji enyere ndụ aka. Odeakwụkwọ ọkpụtọrọkpụ nke ministri ahụ Kacholum Daju kwupụrụ na mbụ na ọbara ịgba nwaanyị mụrụ nwa ọhụrụ so n'otu ọrịa kasị egbu ụmụ nwaanyị mụrụ nwa ọhụrụ. Ndị ọzọ kwukwara okwu n'ọgbakọ ahụ gụnyere Dọkịta Joy Ufere nke WHO, ọkammụta Oke Ikpeze nke Society of Gynecology and Obstetrics of Nigeria, ọkammụta Hadiza Galandachi nke National Reproductive Health Working Group na ọtụtụ ndị ọzọ kwere nkwa ịhụ na a ga-enye aka imepụta ihe ga-enye aka ka Naịjirịa nweta ebumnobi ya maka mmepe na-adịgide nke 3 n'afọ 2030. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.